Mama Africa Igbo, anyị zuru ka eme. Dịka ọ na-adị anyị zuru ka eme ọ bụrụ na ị na-anụ okwu anyị mgbe niile anyị zuru ka eme anyị kwụchim mmemme ọtụtụ anyị bụ mgbe anyị ji eme ka unu ghọta ihe na-aga na otu o si aga nakwa ọtụtụ ihe kwesịrị iji were nyere ndụ gị aka maka na pụta na abụ nkụkọta iji wee na-aga anyị na-aga na-akpakọrịta ọtụtụ ihe ị ga-agbake na ndụ nakwa nke ị ga-ewepụ maka na mgbe a na-agwa mmadụ okwu n'ezie o nwere ihe a chọrọ ka ọ mụta nwekwa ihe a chọrọ ka o wefu bụ ihe na-enye ya nsogbu na ndụ ya bụ na nke taa anyị zuru eju bara ana m asị gị nnọọ ọ bụkwara na ugbu a ka ị gbapere igwe okwu gị ị ga-ahụ na ugbu a ka anyị na-amalite mana otu ọbụla o si dị anyị amalitego anyị na-arịọ ka ị gbanyụla igwe onyonyo gị ka anyị na gị karịa naanị nkeji ole na ole ka anyị na gị ga-enwekọ anyị ga-ewere n'oge gị n'ụbọchị nke taa mana ị gaghị asị na ịtụfuru oge ahụ maka na ọtụtụ ihe anyị ga-ekwu na ka ị ga-amụta ga-abụkwa ihe ego agaghị egotenwu ya bụ na bụ ihe ka mma karịa ọlaọcha na ọlaedo ya bụ na m onwe m nabatara gị na mmemme ụtụtụ agụpụ ụzọ agụpụ ọnụ chifu ụtụtụ ọkụkọ enwe di amụka bụ maazị Okwi Francis Ide naanị m anọghị n'ọgbọ nwanne m nwaanyị tọkwa na ọgbọ ka o kelee unu dịka o si kwesị ekwesị. Ọ dị mma ndị Igbo ụtụtụ ọma nụ aha mụnwa bụ Florence Achịrịm daalụ. Ọ dị mma anyị ga-aga ịkpacha akpịrị ọ bụrụ na unu n'olu m na-ahụ na ọ ka nwere ihe gbadochara m na akpịrị ya bụ na anyị ga-aga ka anyị kpacha akpịrị mezicha olu anyị na ahụ anyị gbatịsịa olu setịsịa aka anyị chịkọta azụ anyị eme ka unu mata ihe ahụ anyị ji mee isiokwu n'ụbọchị nke taa ọ ga-abụkwa ihe ga-amasị gị ejikwa m aka na ị ga-amụta otu ihe maọbụ nke ọzọ mgbe anyị ga-akwara ngwongwo anyị mgbe ahụ ị ga-asị oge m gburu wee lelee mmemme a abụghị ihe m tụfuru etufu apụkwala na ihe igwe onyonyo gị ugbu a maka na anyị na-echekọta azụ. Mama Africa Igbo, anyị zuru ka eme. Cha Igbo mma mmanụ, Igbo bụ Igbo rienụ. Afa m bụ Ezeudo Dr. Uche Egenti MON. Abụ m Chairman Igbo Traditional Rulers Council FCT. Bụrụ National Vice Chairman Intertribal Traditional Leaders of Nigeria. Wee bụrụ Vice President ndị eze ndị Igbo n'ụzọ ije Diaspora. Wee bụrụkwa Coordinator Igbo Traditional Rulers 19 States of Nigeria and Abuja. Ana m asị biko Igbo bụ Igbo, mgbe nọ n'ofesi, mgbe nọ n'obodo anyị, na-elere anyị Mama Africa Igbo Channel nke nọ na TSTV. Ebe ahụ ka okwu Igbo na-ada ụda, ebe ahụ ka a na-anụ olu ndị be anyị, ebe ahụ ka a na-akwalite ọnọdụ ndị Igbo, ebe ahụ ka eziokwu gbasara ndị be anyị na-apụta. Ya mere ka unu na-ele ya wee na-akwalite ya, ọ ya dịrị anyị mma, ọ ya dịrị ya mma n'otu, dịrị ya mma n'ehihie, dịrị ya mma n'abalị. Mama Africa Igbo Channel bụ elecha ọgwụ, ya mere asị m na ọ ga-adịrị anyị mma. Mama Africa Igbo,
anyị zuru ka emee. Mama Africa Igbo, anyị zuru ka emee. Anyị echekatala azụ dịka anyị gwara unu na anyị chekata azụ anyị atọperụ na ihe anyị ji bịa n'ụbọchị nke taa. Ihe anyị ji bịa bụ ihe na-ese okwu, ihe ọ na-abụ ọ bụrụ na ị hazighị ọfụma na ndụ gị o butere gị esemokwu gị na onye ọ bụrụ gị na ya. Ya bụ ego nakwa mmekọrịta di na nwunye, ego, okpogo, owo. Ụmụnne m ndị gbago ugwu si na ọ bụ kwudi, mma nwoke, akụ na-esi obi ike, n'afọ dị mkpafọ ogologo imi ya na-egwukwa n'ụgbọ ọ bụrụ na iji ego, mana ọsọgodo imi gị too ogologo dịka nke ndị Britain ndị ọcha na-asụ n'imilimi ma iji gị ego. Onweghị ya na-asị na afọ dị mkpafọ ogologo imi ya. Afọ dị mkpafọ ogologo imi ya na-ekwukwa na mgbe ụfọdụ bụ na onye a ji ife, o ji ife nne ya, ya bụ ego. Mana anyị hapụ ya ebe ahụ ka anyị gaa n'iru. Nne, ị ga-asụ na ya na bekee ka ọ bụ na-asụ ya n'asụsụ Igbo, asụsụ ọbụla masịrị gị, maka ihe a na-ekwu tata bụ nnọọ ihe ọbụla otu ọbụla isi kpọọ ya, onye ọbụla ma ihe ike ya, maka ọ bụ oji ike. Maka dịka ihe ya anyị na-akọ maka okwu ego na okwu dị mkpa. Okwu baa n'ego. Okwu baa n'ego. Otu a ka ọ na-adị. Okwu baa n'ego. Onye ji ego ji ihe. O ji ego ji ife. Okwu baa n'ego nwa mgbenye agbalawa azụ. Ya bụ na ọwụ relationship and finance. Dịka gị nwa amụrụ n'obodo mba ofesi bụ onye Igbo, mana my mom say abịa Igbo. Ị naghị anụcha Igbo fụọ ihe anyị ji abụ anyị kwuo ya n'Igbo anyị kwuo ya na bekee, maka eleghị anya ihe niile anyị ga-ekwu tata ị gaghị aghọta ya, maka na ihe niile anyị sụrụ akpa n'Igbo. Ndị ọzọ na-ekirikwa ya a na-asị a na-anụ ya ọ dị mma ka anyị na-etikwa ya ka ndị ahụ nwee mmasị na-esonye anyị. Ọ dị mma na-asị ụnụ na-asụ sọ Igbo na-eti bekee na amamihe ụnụ na-asụ. Mana anyị agaghị adara onye ahụ n'ala n'ihi na mmemme anyị bụ mmemme Igbo, kama na dịka o kwuru, maka na anyị nwere ọtụtụ ndị mmadụ ihe ndị Igbo na-amasị, hapụchakwa ndị na-eme na ha na-akpọ ndị Igbo asị. Onye kpọrọ Igbo asị kpọrọ onwe ya asị, maka na Igbo bụ ife. Onye ya na Igbo dị na mma ife ga na-agaziri, mana ịkpọ Igbo asị o nwere egwu nwanne anyị nwaanyị gụrụ ọsị, onye ife m na-ewe iwe ya biko wee gboo ya kpam, ọsụkọsụ nwa mkpi ya biko sugbuo ya. Otu a ka ọ dị. Ya bụrụ na ihe ndị Igbo na-ewe gị iwe, ị mara na ofu onye si ya ga-amakwuo transfọma. Ọ dị ma ọ bụrụ ya bụ ihe ha ji mere isiokwu tata. Nke a bụ okwu na-esote okwu, kama na ihe a na-ekwu bụ na Igbo amaka, ihe a na-ekwu bụ na ego amaka, ihe a na-ekwu bụ na o ji ego ji mba. Mana ihe a ji mere isiokwu kpọmkwem bụ ego nakwa mmekọrịta di na nwunye, maka na ebe a ka ọ na-amalite. Ọ bụrụ na di na nwunye nwee ezi nghọta n'ihe gbasatara etu ha si ejikwata ego, gị mara na ezinụlọ ahụ ga-ama mma nke ukwuu. Ezinụlọ ahụ ga-ama mma n'ihi na ọnwụnwa ọbụla dịka ndị oyibo sụrụ ya, ya bụ n'ezie ihe gbasatara ego ọ na-emezi obodo, ọ na-emebi obodo, ọ na-emezi ezinụlọ, ọ na-emebi ezinụlọ. Onye ọbụla ọnwụnwa ego na-anwatahụ duruba ya lili
gị mara na Chineke nyere onye ahụ ogologo ndụ maka na ọtụtụ ego dubala ha n'ala ili maka gịnị otu ha si hụ ego n'anya mana iji malite mmemme anyị anyị ga-achọ ka ndị mmadụ ghọta ihe bụ mmekọrịta di na nwunye ọ bụkwa mgbakọwa ya ka ọ ghara ịdị ka mmekọrịta di na nwunye ka ọ ghara ịdị ka ọ nwere ihe ọzọ anyị ọ dị mma maazị mmekọrịta di na nwunye bụ ihe ndị bekee na-akpọ relationship na ebe di na nwunye dị na mmekọrịta ebe ego dị a na-akpọ ndị bekee na-akpọ finance ịma gị nwa na-ejide ego di gị ejiro ka nwunye gị nwa ejiro a na-asị ya ọ dị ka nwunye gị ọ na-ezu ego ya na ọ chọrọ ka di ya fụ ya ka di ya na-ezu ego ya ka ọ chọrọ ka nwunye ya fụ mana ezie ha na-ezokwa ụfọdụ o nwecha ndị enweghị ọsịsọ na ebe di ya nọ ka nwunye ya ha na-agọchi ya na ebe ego m dị na ebe ego m dị bikọs ị maghị ihe ga-eme echi ị nwere ike ṅụ taa ajụ nwunye gị ka ebe ego dị gị n'ezie ịma na uche na okwu na-agbata n'ọnụ dịka ihe kwuru ugbu a ọtụtụ di anwụgo nwunye ha enweghị ike ije inweta ha amagodoro ebe ego ha dị n'ihi iwu ha ji mepee akpa ego ha n'ọba akụ ya bụ akaụntụ ha na ụlọ ọba ego o nweghị ka o si tinye aha nwunye dịka onye ọ ga-abụ achọọ ya taa na ọ ya ga-abịa were akụlụba m ya emezie na ụlọ akụ ahụ ewerugo ego ahụ ọtụtụ amaghịdo ebe ụfọdụ ego dịgasị ya bụ na ihe anyị na-ekwu n'ụbọchị nke taata dị mkpa mana dịka anyị na-ekwu mmekọrịta di na nwunye ma ọ bụ ihe bụ mmekọrịta di na nwunye dịka anyị na-ekwu bụ otu di na nwunye si akpaso onwe ha agwa n'ebe ego dị anyị ka na-ekwugodu mmekọrịta relationship ka anyị na ha akọwa ugbu a relationship a bụ etu nwoke na di ya etu nwoke na nwunye esi na-ebi etu ha si akpaso onwe ha agwa etu ha si agwa onwe ha eziokwu ma tụrụ onwe ha asị etu ụwa niile si ahụta na ha si na-ebi ọwụ ya bụ mmekọrịta nke nwa bekee kpọrọ relationship ya bụ na ọ bụrụ na ile anya ka o si metụta ego mmekọrịta ego na mmekọrịta di na nwunye anyị ga-ekwu na-asị na ọ ga-adị mma ka ọ bụrụ ihe kawagara mma karịa ka ọ dị ugbu a ọtụtụ ezinụlọ ya bụrụ na ego na-ebutere unu esemokwu ọ dịghị mma ekwesịrị ka a hazie ọhịa ji wefụta mmemme tata ego a na-ekwudo maka ya nke nwoke ji na nke nwaanyị ji ka etu esi kwesị isi jiri ya na-arụ ọrụ n'ezinụlọ ịma otu nwoke na nwaanyị na-eme ka otu anyị kwuru mmekọrịta di na nwunye na ihe ndị bekee na-akpọ agreement because agreement adịrọ na di na nwunye ihe ama dị mma akwụkwọ nsọ kwukwara ya sị na mmadụ na-aba agaghị enwe mmekọrịta ọbụla na-enweghị nkwekọrịta otu ọ dị nọ ịkpọta nwunye gị si na eziokwu goro bụ ihe dị mma n'ezinụlọ nke mbụ na mbụ bụ na ị ga na-agwa di gị eziokwu na-agwa nwunye gị eziokwu ọ bụrụ na onye ga-abịa sị bịa di gị mere otu esi mba na ịmacha ihe niile o nwecha ego ga-apụta kịta mebi o nwere kọntraktị dị ya ihe ndị bekee na-akpọ kọntraktị ya bụ ọlụngo pụtazie a sị oke mebi tupu di ya anwụ ama otu a ga-eji kwụ ụgwọ ahụ ọ maka gị nwa makwa akpọrọ gị si bịa na di gị ịma maka okwu ego a iji gbaki n'okwu ị na-ekwe anapụghị m gị okwu n'ọnụ ihe ga-eme dịka mma obere amamihe nke mma bụ na ihe ga-eme ka nwaanyị nwee ike inwe ohere iwere ego di ya ma mgbe di ya na-anọghị nso bụ ọ bụghị naanị mgbe ọ nwụrụ ma mgbe ọ dị ndụ o nwere ike dị ndụ mana ọ nọghị nso n'oge a chọrọ ihe ma n'ihi na o ji gị mere onye ọ ga-abụ mụ na-anọghị nso ka ọ bụrụ gị nwa ga-anọchite anya m nke nwa bekee kpọrọ next of kin. Another one maazị bụ onwe nke a na-akpọ joint account
ndị bekee kpọ joint account ya gị na di gị na-etinye ego n'ofu ụzọ ofu akpa ego n'ụlọ akụ unu ga ebe ahụ onye ịgwa ndị nọ n'akụ ahụ sị biko nụ na nwunye m bịa ọ ga na-ewere ego ọ bụrụ m nwa chọkwa na-abịa na-ewere na ọ bụrụ gị nwa nọọzi nwunye gị na-aga ebe ahụ na-ewere ego dasị gị nwa ahapụ nwaanyị ọ na-ata afụfụ mebe ọ kpọrọ gị na ekwentị o nwere ihe ọzọ m chọrọ ka ghọta na okwu a ihe m ji atụpụta ya bụ ka akọwa maka akọruo mere egeruo akọruo egeruo ihe gbasatara ijikọ aka wee mepee ọba ego o nwere ụfọdụ na-abụ ha mepee ya ha asị na ọ bụ ha na-abụ ga-ejikọta aka tupu ewepụ ego na ha na-abụ ga-etinye aka n'akwụkwọ ya bụ nke nwa bekee kpọrọ cheki ya bụ ha na-abụ ga-asaịnị mana ọ na-ebute ajọ ọnọdụ ọkachasị mgbe otu onye na-anọghị nso mana ọ bụrụ na unu nwee njikọta aka wee mepee ọba ego ihe unu ga-eme bụ si onye nke bịara tinye aka ya were ego ka anyị dobere ya ebe a ka anyị gaa ezumike azụmahịa anyị chịkọta azụ ọtụtụ ihe da anyị ga-ekwu gbasatara ya bụ mmekọrịta di na nwunye nakwa otu o si metụta ego ha ji maọbụ ego ha nwetara n'ezinụlọ apụla na anyị na-abịa ngwa ngwa no Igbo rienụ afa m bụ Ezeudo Dr. Uche Egenti MON abụ m Chairman Igbo Traditional Rulers Council FCT bụrụ National Vice Chairman Intertribal Traditional Leaders of Nigeria wee bụrụ Vice President ndị eze ndị Igbo n'ụzọ ije Diaspora wee bụrụkwa Coordinator Igbo Traditional Rulers na Northern States of Nigeria and Abuja ana m asị biko Igbo bụ Igbo mgbe nọ n'ofesi mgbe nọ n'obodo anyị na-elere anyị Mama Africa Igbo Channel nke nọ na TSTV ebe ahụ ka okwu Igbo na-ada ụda ebe ahụ ka a na-anụ olu ndị be anyị ebe ahụ ka a na-akwalite ọnọdụ ndị Igbo ebe ahụ ka eziokwu gbasara ndị be anyị na-apụta ya mere ka unu na-ele ya wee na-akwalite ya ọ ya dịrị anyị mma ọ ya dịrị ya mma n'otu dịrị ya mma n'ehihie dịrị ya mma n'abalị Mama Africa Igbo Channel bụ elecha ọgwụ ya mere asị m na ọ ga-adịrị anyị mma o Mama Africa Igbo anyị zuru ka emee Mama Africa Igbo anyị zuru ka emee dị ga-ejiri nke na-eme tụsara ya so ụmụaka amụtara n'ezinụlọ na-ata afụfụ ọ dị mma gị bụ onye ọma na-ekiri anyị dịka ọ na-adị anya echeghatala azụ unu anụgonu ka anyị si na-eme ya bụ mmemme n'ụbọchị nke taa ihe a na-ekwu bụ ihe gbasatara mmekọrịta di na nwunye na ka o si metụta ego ha nwetara n'ezinụlọ kama na otu o si na-adị o nwere ka anyị kwutara sị ka hapụgodi ebe ahụ ka anyị gbanyụ ọkụ dị na mbọchị nta ka chụọ na were echi mana dịka ajụjụ anyị nwere na akwụkwọ ebe a si dị na kedu ọrụ ego na-arụ na mmekọrịta di na nwunye maka na ụfọdụ si n'ihe niile abụrụ ego mana
kedu ọrụ ego na-arụ na mmekọrịta di na nwunye na ezinụlọ? Ihe ego na-arụ dị ọka nkụ because beta ofufe ma ọ bụrụ sọ ego bụ ihe na-emekọrịta di na nwunye. Ihe na-emekọrịta di na nwunye ka ezinụlọ na-adị mma bụ ikwu eziokwu na ịgwa nwunye gị ị kwesịrị ịgwa, na-eme ya ka obi na-atọ ya ụtọ. Ọ bụrụ sọ ego, ị na-esi sọ ego abụrụ ihe na-edeme ezinụlọ. Na-agwa ya ị kwesịrị ịgwa ya, na-ekwu ma eziokwu, na-agwakwa ya ihe ga-eme ya ka obi na-atọ ya. Chere flọflọ ihe ị na-ekwu ugbu a, ị na-akọwa na eziokwu, ntụkwasị obi, nkwanye ugwu nakwa ịkpa obi aṅụrị na ọka ego na mmekọrịta di na nwunye. Ọ bụrụ ọka ego because I nwere one of my sister di ya ji ego, ọ na-enye ya ese ego, na-eweta ese ego, ọkpọ ya fịa bịa nna ọsọ ego ka m ga-eri. Ọsọ ego ka ihe ọzọ chọrọ iri. Na ọ bụrụ ọsọ ego ka mmadụ na-eri. Ka m gwazie gị eziokwu, because ị na-eweta ego, were ego pụọ, were ego onye apụọ, were ego onye apụọ, onye na-eme ya ka obi na-atọ ya. Ọ ga-asị bịa nna, bịa chere mgbanụ nwaanyị a na-ekwu ihe. were ego a. Nwanne gị nwaanyị a na-ekwu ihe a. Chief Okorie bịara, ya bụ di ya bụ Chief Okorie. Ọ pụtara kọrọ ya akụkọ na nwekwe ahịa a zụrụ tata n'ahịa, eleganya o nwere ọbụ ahịa. Oro echi ọkọrọ ya akụkọ, oro nwanne echi ọkọrọ ya akụkọ, mana ọ pụtakwa ha n'ọkọcha akụkọ ahụ, ọ sị nwaanyị ya nye eri ka ya rie, ma ọ bụ o ruo na ime abalị ọkpa nwaanyị aka, nwaanyị agụụ na-agụ. Ya bụ na nne n'ime ihe niile ị na ọ bụrụ so ego bụ ihe na-eweta. Ihe na-agwa gị bụ na ego, ọ bụrụ nwoke na-eweta so ego, ọ na-emetụ nwaanyị aka, o nwezi ihe dịzi. Ọ na-asị ọrụ ụtụtụ, nwunye ya sị ọ sị na ego, nwunye ya sị biko were ego gị, ọsọ ego ka m ga-eri. Na-akọwa na ego anaghị achụ oyi. Ihe m na-achọ ọ dị mma, mana ihe m na-achọ ịkọwatara gị bụ na ego dị ka nnu ọtọ biribiri dị na mmiri ọkụ a na-aṅụ. Ama m sọ ya na bekee na money is like sugar in the hot tea people drink. Gị gwasịkwa m sụọ bekee, ndị Igbo lekwa aka m, ọ ya asụkwa m sụọ bekee. Ya bụ na nya ego dị ka nnu ọtọ biribiri a na-etinye na mmiri ọkụ a na-aṅụ n'ụtụtụ. Gbakọ wepụ kute mmiri ọkụ na-etighi ya ihe na-atọ ụtọ ka ị mara ma ị ga-aṅụ nwe. O nwecha ụmụ nwaanyị kịta na-asị ya di ya ji ego bụ onwe obi erumanụ. Ihe m na-akọwatara gị bụ na chetakwa na ihe anyị na-ekwu bụ ọrụ ego na-arụ na mmekọrịta di na nwunye. Ọ na-arụ oke ọrụ. Asị m kwuo, m ga-asịkene na ego na-arụ ọrụ ncha dum. Ego na-eweta obi aṅụrị, ego na-eweta udo, ego na-eweta ịdị n'otu. Inwe mmasị na zọza room bụ ego na-eweta, maka na iji ego na-akpa agụrụ ijide ego na enweghị ịchọrọ ịma ihe na-eme gị, maka na ego ka ị ga-eji nọ n'eziokwu ụdị ụfọdụ na-anaghị arụta ọrụ ezinụlọ ha ọfụma wụ na ha ejighị ego. Ha jide ego ma odogwu ga-aha arụ ọrụ ka o kwesịrị. Ego ka ị ga-ejije n'ile ahụ chegharịa onwe gị, yọcha onwe gị. Ọ bụghị ruo n'abalị a na-agụrụ gị bile na ịbụ dike, bile na ịdị ego na-adịghọ. Margaret agaghị asị gị taksa. Margaret chọrọ ntụrịka, chọọ abada, chọọ ka ihe akpọrọ ya Brazilian hair. Ihe ndị a niile o nwere Brazilian hair a na-ere 15,000. Ego na-adịghị eji ego ihe ndị a niile. Lọf ala, makwa na ụmụ nwaanyị asị ụmụ nwaanyị si ha wepụwe wing ha bụ n'isi.
ma ọ bụ attachment ha kere mara na ụmụ nwaanyị ụfọdụ ga-adị ka adaka ịma ihe akpara adaka ego ka eji ego ihe ndị a ihe a na-ekwu bụ ọrụ ego na-arụ na mmekọrịta di na nwunye mana ka a hapụ ịgbata okwu ka ihe na-eme maọbụ ihe ga-eme ma ọ bụrụ na nwoke maọbụ nwaanyị ka jide ego n'ezinụlọ ka eto ọnọdụ kwesịrị isi adị ka ihe ọnọdụ kwesịrị isi dị ma ọ bụrụ na osodi eme ọkadi eme na ọkadi wee jide ego ọ bụrụ ka dị gị jide ego nke otu ịkụrụ ime ya ka na-eme ihe niile ị na-eme n'okpuru ya ka a ghara ịma data ọ nwere ndị na-anaghị ekwe o nwere ndị bụ ọ bụrụ na nke nwaanyị ka di ejide ego ọ bụrụ na ọ chọrọ ịkwụrụ junior ụgwọ akwụkwọ ọ ga-asị junior bịa nna gị na-enwere ihe ọ chụpụrụ ọkwa si na 20,000 bụ oge ụgwọ akwụkwọ gị lee je kwụ ụgwọ akwụkwọ hapụ nna gị onye efuru efu otu ụmụ nwaanyị ụfọdụ si mana dịka i kwuru dịka ọ nọ n'okpuru nwoke ọ bụrụ na ọ chọrọ ịnọ n'okpuru nwoke ihe ọ ga-eme bụ n'ime nderi mgbe ha ji akpa nkata dị mkpa o were ego anyị na di ya si ya were ihe kwụọrọ junior ụgwọ akwụkwọ mana ọ bụrụ na etu o kwesịrị ịdị ya bụ na ihe a na-akọwa bụ na mewe etu o kwesịrị ịdị dịka flọflọ na-ekwu etu o kwesịrị ịdị bụ na ọ bụrụ na gị ka jigide ego mee gịnị mee ihe niile ị na-eme n'ezinụlọ ahụ n'okpuru di gị mee ka di gị nara otuto ya maka di gị nara otuto gị nwa ga-anakpa otuto na-ewe kelee Chineke dịka ọ dị ka ihe a ga-eme ekwukwara okwu joint account ebe a mana a jụrụ ya ka ajụjụ o nwere onye bịara sị anyị na onwe ihe dịka joint account mana zazie ya gị bụ nwaanyị maka nwaanyị na-ekwu ya having joint account dịka eside ebe anyị abụ inwe ọba akpa ego na ọba ego nke ejikọtara aka di na nwunye jikọtara aka ihe otu o si dị ebe a bụ o ziri ezi ka ọ bụ na o zighị ezi mgbe azabụ ya n'ọgwụ ogo nwaanyị daalụ maazị ịma ihe ọ na-arụ bifọ mgbe ochie na-emeziri ọ na-arụ ebe nwaanyị na nwoke na-etinyekwa ego na ofu ebe bekịta ọdụọzi n'ihe emebigo ndị mmadụ ọbịazie nwezi uche na iwerizie ego gị tie na aka edi gị na gị nwa ama na-afụ ihe ọbụla ọ bụrụ ọ bụ onye na-achụ nwaanyị ọwa onye nwe side chick ya nwa ọ mara otu ọ ga na-edeme nke ya gị nwa bụ nwaanyị na-ewepụta obi gị na-etinyekwa ego n'ebe ahụ ya nwa na-ezo nke ya na-ewere na-eme ihe ọbụla so anọdatị mgbe otu anyị dị bụ ọ bụrụ nwere ịchọ ịzụ dịka kịta na ịchọ ịzụ Brazilian hair ị ga miti di gị ihe niile ị na-eme di gị ga-ama achọrọ m ịzụ Brazilian hair ị ga miti di gị nna biko ka anyị gaa n'ụ bankị ka anyị gaa ụlọ ego ka anyị gaa were ego gị na chọrọ ịzụ Brazilian hair di gị si mba na ọ bụrụ ihe a chọrọ ime kịta bụ ya nwa na-emekwa nke ya o nwere otu ọ na-eme nke ya na akụkụ ana onwe onye mma mgbe gị nwa na-ewepụta obi gị nwa bụ nwaanyị na-eme so kịta ụmụ nwaanyị ha nwetara uche ọ dị mana n'ezie ịma na ekwesịghị inwe ihe nzuzo n'etiti di na nwunye maka na mgbe anyị na-ekwu okwu na-amụ amụ ọ bụghị na ọ bụ okwu ịmụ amụ ma ọ nọọ ka ihe obi na-atọ anyị ụtọ n'ihe anyị na-eme mana nke bụ eziokwu bụ na enweghị ihe kwesịrị ka ezo n'etiti di na nwunye ijikọ aka mepee ọba akpa ego na ọba ego dị mma kama na ị ga-ejide eziokwu bụrụ onye na-akwụwa aka ọtọ ihe ọbụla ihe a ọ na-enye aka na ndị ezinụlọ di na nwunye na-enwe ihe a kpọrọ focus ya bụ ihe ha na-elegidere anya enwe ebe ha na-aga ebe ha na-aga ledosi ebe ahụ anya ike n'ihi gịnị n'ihi na ha nwere ofu obi nwee ofu atụmatụ ihe ha chọrọ ime bụ ofu ịzụpụta nwa ha maọbụ ụmụaka ha ka ha dịka ibe ha maọbụ karịa ibe ha ọ bụghị inwe ọṅụ ị ga na-enwe ọṅụ gị na nwunye gị kwesịrị ịnwe ọṅụ kama na ahịa niile nwere oge inwe ọṅụ dị gị nwee ọṅụ gị ọnọkọta ofu ụbọchị eleghị anya unu agbakọla wefu ego dị na ọba ego unu buru ibu unu aga n'gbatịsị ahụ kpọrọ ya aga kama ị ga-eje kpọrọ side chick gaba ịgbatịsị ahụ
gị kpọrọ nwunye gị unu aga agbatịsị ahụ ọ bụrụzi gị gote ụmụ chicken lakata ha na-ata gonye ha ụmụ ihe a ga-asị madam ya nọ na ị ga-asị ụfọdụ ụmụ nwoke maka isi ụmụ nwoke kịta ya dị ka mmeso n'ime ọ dị mma gị nwe ya ọ na-ekiri anyị keta ka anyị si na-eme ya n'ụbọchị nke taa eleghị anya ugbu a ka ị na-esonyere anyị ihe anyị na-ekwu na mmemme ụtụtụ anyị nke taa agụpụ ụzọ agụpụ ọnụ bụ ego na mmekọrịta di na nwunye. anyị agbatọla ya bụ okwu ebe ọ dị aha ma ọ bụrụ ndị ụmụnne m ka ihe na-adị na-ebutebe esemokwu n'ihe gbasatara ego na mmekọrịta di na nwunye ka ebe esemokwu na-esi abatakarị ebe na-ebute esemokwu bụ otu a mụ na gị kwuru ya nwaanyị na-ezo ego ya ka ọ bụ di ya na-ezo ya onwe onye chọọ iwepụta nke ya ọ bụrụ sọ nwoke bụ onye na-ewepụta ego na-eme nke akwụkwọ ụgwọ akwụkwọ mee nke ọzọ nwaanyị emechi ọnụ ana ya nwa nwekwa ihe ọ na-arụ so ọ na-eweta esemokwu na ihe ka mma bụ gị nwa na-eweta di gị na-eweta ihe na-adị mma ezinụlọ na-adị mma ma gị nwa na-ezo nke gị sọ gị di gị na-eme ya nwa na-eme ọ ga na-aka nka n'oge ọ ga-aka nka ụsụ ọ ga-agbagide mbọ ọ dịzie ka alịka ọ na ya bekwara ịma na ihe na-eweta ihe ime ihe hapụ di gị ya na-ata afụfụ ya gị hụ na di gị na ha ala ọ na ha ala ọ nwụọ eburu nwaanyị ajadu eziokwu na o nwere ike ha arụ ọrụ ezinụlọ ya ọfụma mana na chi jiri nwere onye nọ gị n'akụkụ ọ kachasị ugbo oyi na-atụ ọ bụgodo na o nwere ihe o mere gị igụ na ya amakụọ ya na-achụ gị oyi gị na-achụ ya oyi ya wụ na ị nwere di ị makwara ọnụ a na-akọ nwaanyị ajadu ngwa ngwa di gị nwere etu a ma ụmụ ijiji na ọchịcha a na-abịazi n'ebe gị n'akụkụ nwa ị mụrụ amụ ya na-agbago titi maka na o lere anya na inweghịzi di ugwu ga-ala di bụ ugwu o nwere ndị na-aza ya n'afọ na di bụ ugwu otu akwa ka o si dịkwa nwunye bụkwa ugwu maka na ya bụ na ị nweghị nwunye taa ma iruola oge ịlụ nwaanyị a ga na-akọ gị ya n'ọnụ ya bụ na ihe niile a ihe a na-akọwa bụ na ịmara ihe ahụ na-esi okwu emeli ya dịka edeftere ebe a ime mmefu ego dịka isi kwu n'ụzọ nzuzo ịkpọrọ nwaanyị kwụọrọ ya ụgwọ ụlọ ebe ọzọ na-enye ya nri ma nwunye gị bụ onye na-azụ ụmụaka gị ọdụ njọ ịdị na-ebite ego nke nzuzo ịnọkọta gị iji ebiri ego ajọ gị si na ị na-akwụ ụgwọ ego ibitere ọzọ bụ ịdị na-enye ezinụlọ gị ndị ọzọ extended family gị na nwunye gị agaghị akpa ya ma gị na di gị agaghị akpa ya ego ị nwetara kama a ga-eji egbo mkpa n'ezinụlọ gị wegara ya ndị be unu ma were ya jee mana mkpa ekwesịrị igbo n'ezinụlọ nke gị your first home first family eju na ị gaghị eme ya na-ewejere ụmụnne gị ọ dị ebutakwa nsogbu dịka ọ si adị ebe a maọbụ ọ si depụta ya ebe a different financial personalities aghọtaghị m ya mana ihe ọ na-akọwa na bekee ka edere ya bụ na ogo ọ dị m ka ọ bụ ogo di nọ maọbụ ogo nwunye nọ ọ dịkwa ka ihe ọ bụ ihe ndị a niile onye nke nwere na-eleta onye nke anya na o rughị ogo ya dịka onye ka ibe ya na-enweta ego ya na ya abụọzi ịmana mgbe ịlụtara nwaanyị eleghị anya ịnọ n'elu ya nwa nọrọ n'okpuru mana eleghị anya mgbe ahụ ọ nọ na level 10 mgbe ị lụtara ọ nọ level 10 mana obere oge ọ bụgara director level 14 level 15 ego ya bụzie na hundreds of thousands ya na-eledeziga gị nwa onye eleghị anya techere 50,000 ka a na-akwụ gị n'ụgwọ ọnwa so na-asịzi na gị na ya bụghọ ọ dị mma kedu ka a ga-esi wee gwa onye ukwu wara na ihe gbasatara nsogbu a na-adapụtakarị n'ego na mmekọrịta di na nwunye ya bụ ka a ga-esi mezie nsogbu na-adapụta n'ihi ego na mmekọrịta di na nwunye. Okay, daalụ maazị. Dịka otu a ka m bidogoro na mmekọrịta di na nwunye. Gị na nwunye gị nọ na yadị, unu nọ na yadị na-eme otu ọrụ ji bido ụwa. Otu a ka unu ga-ebido mgbe ebighị. Na-agwa ya eziokwu, gwa ya otu o kwesịrị ịdị. Na-agwa ya ma ego niile ị na-akpata, gwa ya na nwunye m na ihe
nwetara taa nwunye gị batazi ọ gwa gị ihe ya nwa nwetara taa na-ekwu otu o kwesịrị ịdị ka ụmụ tiekwa anya onye nke ji nke ya na-agụ onye nke jiri nke ya na-agụ gosiri na ha ji ofu obi na-eme ya ọ weta nke gị tinye ewepụta nke ya esi nekwa ka e nwetara taa nekwa ka unu etinyekwa ọnụ kwuo otu o kwesịrị ịdị ọ dị gị bụ onye bụ onye isi ọ ya bụ ka onye ga-asị oke nwunye m gwa jide nka ka mụ nwa jide nka ka a were nke a deme maka ụmụaka ihe na azụ onwezie agrimenti adịzie na ebe ezinụlọ dị beta ịbịazie na-ezo nwunye gị na-ezo okwu na-apụta ihe niile na-ada ịfọ ndị nka mmadụ na-aba na-ezo onye nka ịfọ ka ha si nọrọ onye nka na-ezo nke ya nọrọ chebe ihu ebe ọzọ onye nka chee ihu ebe ọzọ ihe nke a na-egosi na ha adịghị n'otu ọ dị mma dịka edeftere ebe a na gị na ya ga na-ikwugo ihe niile dị n'akwụkwọ ka i kwuru mana ihe m ga-agbake na ya dịka isi okwu sị unu nwee ofu atụmatụ ihe unu ga-eji ego unu mee ọzọ dịka ibe ya bụ na kwụsị ịta onye a ụta onweghị di maọbụ nwunye na-achọ ka di ya na-ata ya ụta ma ka nwunye ya na-ata ya ụta maka onweghị onye na-anaghị emefe ya bụ otu ọ dị unu kwụrụ na otu ebe na-eme ihe site n'ofu obi na ihe ndị ọzọ kwụsị nzuzo maọbụ mmefu ego n'ụzọ nzuzo ọ dị mma asị anyị kwuru gaba anyị ga-ekwugide chi eji echi abụọ mana ihe ọbụla nwere mbido nwere njedebe ebe a ka anyị ga-akwụsị ihe mmemme anyị n'ụbọchị nketa gị bụ onye ọmakiri anyị echefula na ihe anyị ji mere isiokwu n'ụbọchị nketa bụ ego na mmekọrịta di na nwunye ọrụ ego na-arụ n'ezinụlọ nakwa etu di na nwunye si jiri ya na-arụ ọrụ na ka o si metụta agamnihu ha na ihe ndị ọzọ ụfọdụ emezie obute agamnihu emezighị emezi obute ndaghachi n'aha gị bụ onye ọmakiri anyị n'ụbọchị nketa ma onwe m bụ maazị Okwi Francis na-asị gị ka ọ dịkwa echi mgbe anyị ga-ewetara gị isiokwu ọzọ ebe m nwa bụ Achịrịme Florence ya bụ flọflọ ka ọ dị n'echi Africa Igbo anyị zuru ka eme